Chineke ihe dị mma, ngọzi gị na-abawanye. Ma mgbe ị na-enye Chineke ihe ị jụrụ ajụ dịka aja Ken, ị na-adọtara onwe gị abụmọnụ na mbibi. Were ihe dị mma bịa nye Chukwu ka ọ gọzie gị. Amen. Onyinye mara mma, onyinye ka m ga-ebunye Chineke ka ọ nara ka ọ gọzie. Onyinye mara mma, onyinye ka m ga-ebunye Chineke ka ọ nara ka ọ gọzie. mara mma, onyinye ka m ga-ebunye Chineke ka ọ nara ka ọ gọzie. Onyinye mara mma, onyinye ka m ga-ebunye Chineke ka ọ nara ka ọ gọzie. Onye na-enye ndụ bụ Chukwu, onye na-enye akụ Chukwu ọma, onye kere igwe nke ụwa nara onyinye n'ike ịgọzie. Onyinye mara mma, onyinye ka m ga-ebunye Chineke ka ọ nara ka ọ gọzie. Onyinye mara mma, onyinye ka m ga-ebunye Chineke ka ọ nara ka ọ gọzie. mara mma, onyinye ka m ga-ebunye Chineke ka ọ nara ka ọ gọzie. Onyinye mara mma, onyinye ka m ga-ebunye Chineke ka ọ nara ka ọ gọzie. Ndị onye dị ndụ kulite ka anyị were ọṅụ kelee Chukwu, were ihe dị mma buru ibu kelee n'uchi anyị onye ọma. Onyinye mara mma, onyinye ka m ga-ebunye Chineke ka ọ nara ka ọ gọzie. Onyinye mara mma, onyinye ka m ga-ebunye Chineke ka ọ nara ka ọ gọzie. mara mma, onyinye ka m ga-ebunye Chineke ka ọ nara ka ọ gọzie. Onyinye mara mma, onyinye ka m ga-ebunye Chineke ka ọ nara ka ọ gọzie. Onyinye mara mma, onyinye ka m ga-ebunye Chineke ka ọ nara ka ọ gọzie. Onyinye mara mma, onyinye ka m ga-ebunye Chineke ka ọ nara.
Welcome to First View Luxury Hotel. At First View Luxury Hotel, we offer excellent service. Our rooms have all the necessary facilities to make your stay comfortable and memorable. You will also have access to internet service, breakfast, 24-hour power supply, full air condition, free international calls, free tire pumping service, and free car battery charge. So what are you waiting for? Quickly visit First View Luxury Hotel. We are located at number 1 Adeline Obamishile off Raji Rasaki Road, First Estate, Amuwo, Odofin Festac, Lagos. For more information or reservation, please call us on 080-7578-7135 or 080-9990-0601. You can also take advantage of our online ongoing promo at www.firstviewhotel.com to make your reservation and payment for your favorite room, which attracts a discount rate. Please note, rooms are reserved based on first come, first serve. First View Luxury Hotel. Experience the home of comfort. They come.